Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ihe anyị bịara ịkụzi tata bụ ka anyị gwa unu na omenala Igbo enweghị mgbe ọ kwadoro nwoke iti nwaanyị ihe. Na mgbe gboo, nwoke afọ itiri nwaanyị ihe a na-afụta ya ka onye iberibe, ka onye na-amaghị ihe, a na-afụta ya ka ofeke, maka na a sị nọ na-arụ nwaanyị ka esi ama ka akara dị ya. Gịnị kpatara ihe ndị a? Mgbe gbaa, ụmụ nwoke na-asọpụrụ ụmụ nwaanyị, akwanyere ha ugwu dị egwu. Maka gịnị? Mgbe a ka ndị ikwu nne na-arụ ọrụ, ụmụada na-arụ ọrụ, ndị wari ana na-arụ ọrụ, ndị ọgọ na-arụ ọrụ. Anụ na imetụrụ nwunye gị aka, ndị ụmụada ya ga-abịa, ndị ọkpara dị na be ha ga-abịa, ihe a ga-eme gị ịma nlaiki ya. Mana o meghị ụmụ nwaanyị ha na-aya isi. Maka na gịnị mere? Ewe ka ndị gboo si anụ nwaanyị. Nwaanyị ka ga-epe mpe, nwoke eje weje ọjị n'isi ya, si papa ya na mama ya na ya ga-anụ ya, bido ye were ezinụlọ aha aka, ọkọta ugbo oye bụsị ọ fụrụ nwatakịrị ahụ, o gbute anụ, ọ na-adịje nwaanyị ihe ọbụla o nwetara onye nke nwaanyị a na-afụta ya ka onye na-azụ ya, na-akwanyere ya ugwu dịka broda sef. Nne na nna ya na-agwakwa ya nekwe onye na-anụ gị. Nne na nna nke nwoke a na-afụtakwa nke nwaanyị ka nwa ha nwaanyị, ọ anadịje nere ha holidays. Tupu nwaanyị afụ adịrị nsọ ya sef, ọ mabede ihe a na-akọ, ọ na-akpọ owu ya na-asị anekwa ọga gị. So mgbe nwaanyị ji eweta owu ya na-amata na ya aghọwago nwaanyị, ọ bidogo mụwa nwa, ọmụwarụgoro ọga ya nwa. Otu a ha ebido towe efu na ugwu tọrọ atọ adịrị n'ezinụlọ. Nwaanyị adị afụdo ọnụ ya na di na-anụ ya si abịa ebe a ma argument ma ọ bụ azọba n'oyi ọ na-aja nna anyị ka a ga-esi wee mee ihe a. Ọsọ ka anyị ga-eme onu, a ga-eme onu, onye dị otu abịa yere m ya ihe a, onye dị otu onye instruction ọfụwa nwaanyị nedere ọnọ nede ụmụaka. Ọ na-abụ mgbe nwaanyị ga-etonitezi katazi arụ ya na nwoke ikwu ezinokwu, ugwu ahụ na ntọ na ana ha tọ adịgolo adị, owozi ka mkparị ga-esi wee bata na ya. Since a bịa anụcha ọgụ gbacha ọsọ agha, ihe esie ike, onye ọbụla achọbazi ụzọ o si aga. Ma nwaanyị na-akpatazi ego, nwoke na-akpatazi ego. Nwoke ewetebedo uwe ya bụzi nke ije si na ya na-eje eme ọjị nwaanyị mgbe o pere mpe. Nkụzi abatawa, civilization abatawa, asị mba na ikwesịghị ịnụ nwaanyị na-enweghị ihe ọma, na nwaanyị ga-etote jiziri aka ya mee choice. Ọ mgbe a ka ọ ga-abụzi nwaanyị achọwazie nwoke ọ ga-abụ ya gwa okwu, odieri ya ya kparịgodi ya, odie ya before wiki choose. Onye nke ọfụ na onye ahụ adịghị echasị isof ka ọ bịa gwa ya okwu ka anyị ọsọ ya ka abụ dị ọnụnụ, ọ bụ husband material. Onye nke ọ ga-abụ kparịa ma ọ bụ gwa okwu, ma ọ ha ịbụ ọgwụ egwu ọghọta, jiri nwayọọ kọwakwara ya sị ya ihe imere alaike ọkwa mere ka otu ịkara isi wee mee. Nke a ka nwaanyị na-eche uzizi ha bụ anụbazie. Ọ ya bụ ị na-efutecha ụfọdụ ihe na-emeche na ụwa kịta. Adị m asị na ụmụ nwoke bụ ndị ezigbo mmadụ, ekwuru ụmụ nwoke bụ ajọ mmadụ, ekwuru ụmụ nwoke bụ ala emeta ọwụ. Ịgbago agbagọ ọsị gị na ịgbago too much, ịgbada agbada ọsị gị na ịgbada too much, ị nọ n'etiti ọsị ka ihe mere ị ga-eji wee nọrọ n'etiti, ị gaba ije ọsị ka ihe na-apụrụ na ya na-ekwu okwu, ịkwụrụ akwụrụ ọsị gị so ya na-ekwu okwu ịkwụrụ. Mana nwoke ọbụla na-enete uhe ezinụlọ ya anya dara iberibe. Na ịbụ nke a ebe ọzọ, na ịbụ nke ebe ọzọ, mana gị na ezinụlọ ga-adọ na mma. Nwoke gị wa bụ nwoke ịdara gịnị iberibe. Chọọ ka ị ga-esi wee dozie ezinụlọ gị. Nke bụkwanụ nwaanyị, mata na Igbo sio na enweghị nwoke na-ebu n'obi ka ya megbuo nwaanyị wee jee nụta ya, kama na ebe nwaanyị na-esi nri ka o ji emeta di ya ji ayụchapụ ya n'ụlọ. O wee bụrụ atụ, o wee bụrụ inu. A sị na atụọla ọmara ọmalụ, atụọla ofeke ya fee isi n'ọfịa. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa. Biko tụsa ihe onyonyo a, na ọ bụghị mgbe e kwuwere arụ bifo ndị mmadụ ama na aga na-eshe, mana mgbe a na-akụzi ihe bara uru, onye na-eche ya ọ gafere, o were ya na-eshe, ị ga-echegodi ya iji nwayọọ gawara onwe. Biko shee ya ka ụmụnna anyị ndị ọzọ wee fụ ya.